Empress Banyojen. All right. Good evening. Ekene m unu nwanne m o nke onye chili nyazelu ọ ka anyị si eme ya anyị chọrọ ka anyị mee ya chap chap na chi ejiela ịghọrọgo I understand. Ongoing trend. Kedu nke bụ ongoing trend? Kedu nke ife na-aga n'iru ka nkụ na be anyị a? Kedu nke na-aga kịta anyị na-ekwu? Oh, okay, the three brothers. Ka ekwulu bịa na ịgba na ife anyị na-eme o event bịa. Anyị chọrọ one or two anyị ga-epik n'ime ịghọtago. Anyị ga-ewelu something n'ime ife ọbụla na-eme na ndụ onye ọbụla. That's the only way we can escape some certain things. Or when no defa like I know how to go about it. Let me just say one thing now. In this life, when we find the good, yeah, madam will say, makachi, no bono more. Obuno more, kefa daily. I'm not whatever Najana. Can be no one now, well, yeah. And well, he can more than be a case yet ago. You are never asking that guy and I wire too much, not the guy too much. Okay, for all the lucky, no bono more, God, Daniel, one day, me. You could see your even my neck when I call Bogan or Daniel. Macano Daniele, Danielonia, but think your Mabuzonia. He falls or God Daniele. I know what if he gave me your problem. Well, on the celebrities, artists, names, nene their life. If a problem had marital problems. Every watching now by Alpha Fima bro, ever found one negalanya. Fa the busy name of film, believe one at their house they intact. Because I never make a wabido. Gamma fima whatever. Patchwork came a sharp. Kafa accumulate some certain things. Meanwhile, before fage age, kafa di sure at their home, they go intact. Man, lose obule back a life na agbazi for ba. Yet again, when I never know, sit down, Macachino Bononia, cooler down. And when he came and killed up a film yan Yacob, for the Bonomo Cobido. Who was the time forever, the Bamago forever. And I ever Carafa, who ever kind of was on Kivana, where Ubo, the first headquarters, Ubo. Get a cave, was not that bag and a get a cave, oh, well, probably. Either been a Fuka by the Wagona, Noco, or Buno, one room. Oh, your boy, I don't know, Macachino Bono, where they are. Macachino Bono, where they are. Maculo da, cool da. Emragi, I remember Bono and Gima. Nke ya abịala bụ nke bụ na ị ga-ama ife ị ga-eme. Nwanne m, thank you. So o meelụ gị ya ama ị gaghị ama what to do. Ọ ka ụwa si agbanye fim. Ọ ga-ejeje dụọ gị pin ebe bụ na ọ dụọ gị pin ị na-agbaghalị. Ị nọkata iputu oke nna biko asịsa nwe ife nchọ ka ịkpa etu ma alụ ya. Ị na-eme ịkpọ onye a ịkpọsi onye a ịkpọ ọnya nna nọ ịma na ọkọkọba mmadụ ibi ya ka ọnya ma ọkọba anụmanụ jee n'osisi na event ka nkọsalị n'ihi na-akọsalụ ndị mmadụ ka ibute uche mana uche gị adịgo na nke n'imele onye bikos n'ipik gotins dị a ịmụrụgo lesin bife na-agba ọnụ tatata na ọ bụ na ọ gị nwa ịghọtago. So now, ebe m chọrọ ka anyị n'anya do na ọ na-awa abịa program Ngozi Chukwuka
ọ na-awa bịa program anyị na-etinyegasị ọnụ na few things dị on the ground before anyị baa into our program. Ife anyị ji bụ our topic today bụ ife melụ papa Jowi'S ka esi wee kwuo na maka na anyị fụrụ ya na nke Fada Mbaka ka ọ jere ebe a kenecha the spiritual director kwụsie ife niile, then o jeziri na mountain na oji security ya ka o jee mee ekpere o finishizie na mountain a na oji security na ebe a ka ndị kidnapper buru ya. So mana ka m si enweta information na ọ dịkwa ka the man ọpụtago, ịghọtago, ọ dị ka the man ọpụtago, mana o nwere ife m chọrọ ka anyị na-ebe anya na mbulu ebulu ya. Unu ga-ama na GUO, unu ga-ama na ndị mbulu eburugo GUO na n'ụlọ ụka before. Unu ga-ama na All Saints Anglican Church Onitsha, All Saints Cathedral ka o si n'ụlọ ụka na-apụta, you know. And many things emego ndị otu Kristi. And ife abịa na-emekwa unu fụzi one man onye Fulani, onye Muslim, unu ife nwoke na-atụ atị ka ndị Muslim enslave non-Muslims na among them, otu anyị nọ na ha bụ majority, so onye ọbụla bụ infidel na ndị otu ya. So ife gbasara ndị ụka aga m etinye ọnụ n'abalị a, aga m etinye ọnụ, mana gị nwa bụ onye n'ebe a na-ege ihe m na-ekwu, achọrọ m ka m yọọ gị ayịyọ m chọrọ ịyọ gị owu, emekwana because na ibe Kristian ifu eziokwu ka ịrapụ ikwu n'eziokwu, maka na ị na-edifend ife dị n'ụlọ ụka sometimes ị gaghị ama mgbe iji wee na-eme onwe gị ewu. O nwere one man onye Ghana na-alaiki ịgbapụsị ihe dị na Baịbụl afọ, you know. So o nwere one pastor ya na ya na-eme debate, ihe niile ọ na-agwa ya dị pastor ike gwụrụ ya so o nwere ajụjụ ọ jụrụ ya na Jacob na ụmụ ya niile jere Israel, na ha jere Egypt, na ihe ha dị jebe bụ 70, gwu ya ebe ọ dị na Deuteronomy, gwakwu ya ebe ọ dị na Exodus, I think ọ bụ na the two Bible quotes nyelu accurate 70 ejezie na Acts of Apostles ọ sị na 75, ọ wee jụbazie ya kedu nke dịzi correct. Nwoke a na-ata ọsị ya ọkwa isi na mmadụ dere Bible ka ọ sị ya na ọ mmadụ mana na ha dị inspired by the Holy Spirit. Ọ wee jụbazie ya Holy Spirit nke a na-adịrị accurate bụzi okwue nke ebe o je kwue nka, what do you have to say? So ifu that na ị na-edefend ife dị na Bible sometimes dị ka onye na-edefend the APC. So biko ya na ma yọga ya n'abalị a, ọ bụrụ na anyị na-eflow ife ị niile bụ onwe nke dị ụkọwasị ikwuo na nke a dị ụkọwasị ka anyị kọwaa anya ọfụma. So biko kewe eziokwu ka anyị ga-ekwu ogegbe anya ma adị ekwecha ma afụcha ihe ọnụ na-ede, a na-achọ nka nna afụ ihe ahụ ọnụ na-ede anya, achọ nka nna afụ gị na adakwa kedu ife m anyway, good. Abụọ na-eji Christians egwu onwe onye ji egwu anyị na-ekwu okwu ya na chi efogokwanụ. O nwere ife m ga-akọrọ unu n'anyasị ya gbasara mmadụ ị na-ene anya. Nwanne m odolugo anya na anyị bụ robot, odolugo anya na ife anyị bụ robot. Anyị bụ robot, alụrụ anyị alụ for a purpose. O nwere ụbọchị ntị iri ọnụ wepụkwa, alụrụ anyị alụ for a purpose.
ife anyị dị ka ya ichi iwe were ịchọkwa gị rapịa ụbọchị nna ajụghị sị asị mmadụ ebu kịta ajụọ gị si na gịnị bụ purpose God ji kee gị mgbe ha na-ajụ na katikizim kedu ihe Chukwu ji kee gị si na ọka wee na-efe ya na-eto ya na-eme so ihe a bụ reason o ji kee gị ajụọ gị si na reason eji wee kee gị ka ị nọrọ n'ụwa abụ ka ị na-eto ya na-efe ya kedu ka ị si efe ya n'ihi na-efe ya kedu ife ọ na-nya kedu significance ahụ n'ihi na-efe ya ebe ọ nọ n'ihi na-eto ya kedu ihe ọ bụ to ya nwa nọọsụ ụnụ mụọ ọmụmụ bajuo nke ụnụ mụtara amụta kedu uru ka again nya ka ihe o ji kee gị ịghọtali ọfụma you don't understand anọ kama ị ga-ekweta na ị marọ na stori ọbụla a na-akọrọ gị na o make sense kama ị ga-ekweta na ị marọ imebe argument ma ọ defend ebe efe ma na ịgbagharịchakwa ihe ị ga-end bụ what you don't know is bigger than you. Now if anyị dị ka Nokia 3310 black people na-ege ntị black people if anyị dị ka Nokia 3310 anyị dị ka Motorola igwe mgbe ochie na-enwesịrọ ịntanetị ịghọtago ndị ọcha anyị na-ene anya kịta bụ latest version alụsịkwa onye ọbụla ma na blacks bụ ụzọ nọlụ blacks bụ ụzọ nọlụ before ndị ọcha bụ latest version nya ka ha ji wee dị more advanced karịa anyị nwa anyị abụọdụ Android ife anyị bụ ụba analọgụ nya kpatara na ihe ọbụla anyị ji aka bụ ihe aha anyị ma anyị ejidesie enyi ike anyị adasị ka anyị rapụ ka anyị mee upgrade anyị ada eme ya o nwere nwa mụ na ya n'ụbọchị a o weta fon ya o ji fon ya n'aka na-escroll egwu nwaanyị be anyị na-ege ekelere gị Chineke nsị ya ị chọpụtara na ndị be anyị na-alaiki iti mkpu n'egwu ha niile ọsị m ka otu ọ nsị ya scrollkwa wetakwa egwu ọzọ nwaanyị be anyị gụrụ efu ebe voice ya nọ ihe niile a na-eti sọ mkpu wee na-ajụ ya egwu a kịta ọ bụ butuo dị kii ọ nọ ya asụ ụsọ why do we struggle n'over ihe ọbụla anyị na-eme ọ ka esi wee lụọ anyị old version ihe niile anyị na-enenụ ndị ọcha ka ha si wee mee life ọ dịrị easy kịta onye ọbụla anyị ji eme anyị agbara jebe di ya onye jekwara n'ebe a nata ọ dị ya ka ya si na ha nwa bụ latest ha nwa bụzi Chukwu anyị fụrụ anya anyị nwe iwe na Jizọs na-acha ọcha isekwa ya oji ahụ kwa ise Jizọs oji ọma enwezi meaning because nke ahụ bụ ekwensu anyị na-eyuzu bụ before were na-arụ ọrụ anyị nwa discardịrị afụ na onwere uru ọ bara anyị arapịa so ọ bụkwa na ese Jizọs black taa we no go have regard for it nke ọbụla dị ọcha anyị na-afụzi ya na onye ana nwanne m ịgwaghị eziokwu you cannot compare BlackBerry to iPhone ị ga compare ewepụ ndị a kịta anyị ga na-ebikwe n'ime ọhịa ọ ka mma ka anyị gwa onwe anyị eziokwu even though na anyị nwere our own civilization then anyị nwere our own civilization mana ka anyị nene life anyị malụ ma civilization ahụ ọ na-reflect na ndụ anyị how many million years ka ọ ga-eteki anyị iji wee imbibe all that our civilization ụfọdụ ga-asị gị na anyị mana anyị na-edebe ihe wit nsibidi mmadụ ọ na-enwe ya o nwere so many things ngwa nenenu onugbu dị na be anyị onugbu gịnị mere na lue today ewepụtabụ onugbu ahụ mee ya in such a way na uke ka nwegoro China mat na agụụ na iji osisi mmiri ọkụ iwere noodles wee ya nwa obere oge isi ya irie nri na-aga mana na indomi nke anyị
ị ga-eje kpanwube ọkụ wee ma ihe ị metara. Everything concerning us struggle. ihe ọbụla anyị ji aka anyị ga-ejigide ya aka jiruo ya n'ọnwụ. ụka ahụ ebutela anyị, ụka ahụ ewetala anyị. nenegodu ka ndị ọcha si aga about it. Why na ya da aga ya ka ndị a anyọkafa ife wee malụ, anyọka ndị a ife wee malụ. Life anyị ọka nke fa mma. nakwa agbapụrụ ụmụ nwaanyị Naijiria na bọọlụ yesterday. ma mgbe a na-abịa onwe kọmpetishọn ọbụla efuru a na-achọ egbe efu ndị ọcha kafa na-agụ egwu gosi ya. ha na-aga ekuru akpa ha very simple na-agala onwe ya. ọ gagide ruo ha nọ mgbe ha ya ebido bọọlụ anọrọ ife a na-akpa kaptịn na-agwafa na ife anyị ga-eme mmadụ akọkwa n'ọnụ ime isie bọọlụ no fighting cover up onye instruction ya. mana nke anyị mgbe ha gbakọrọ onwe ha ka a na-ekwu okwu na ihe anyị ga-agba ihe a nọ bụ ka ekpebe ekpere. Father, in the name of Jesus, this I will play, we will not have injury, no red card. Time ị ga-eji wee plan or strategize ya ihe emenwu ya ihe nọ bụ mgbe ọbụla ekene dịrị gị eze ka emechara ya kwa one not ka Cameroon ji gbapụ Nigeria. Why na ekpere ahụ enwe ihe o mere? Am I watching a World Cup? Why not? I'm watching World Cup now. Ka ndị ọcha na-agụrụ gị egwu, ha nọ na-agụ egwu gịnị ka ha na-agụ? Efu ha na-akụ aka na-agụ egwu. Ọga nke anyị dị iche, ịghọtago? nke anyị dị iche. Ihe ọbụla anyị chọrọ ime na anyị ga-ebu ụzọ kpee ekpere ahụ anyị na-ekpe. Kedu ihe anyị na-ekpechata na ya? Kedu ihe anyị na-ekpechata? Ekpechara ekpere ahụ onye ahụ bụ onye isi duru na ekpere ahụ amasị asị, ọ ga-ahapụ ya. Arụ dị na be anyị dị too much. Ilo na asị, ekworo, anya ukwu, ọ dị too much. Greed. ndị ọcha enwekwa time go. They don't have your time. na America anyị na-akpọ isi a na today anyị were as ejesi ọgwụ. ihe matala ebe a bụ ma ị nwekwara that card gosi na ịbụ American, isi Austria, isi Denmark, isi Romania, ebe sọrọ gị isi. As long as iji ihe a anyị ị ga-compete, ị ga-azọ election win, ị ga-azọ election win, ị na-achị onye ọbụla n'obi ọcha. ije na dia Congress onye ọbụla na ya. na be anyị ebe a ọ dị possible? Ọ dị possible? ị ma na many families be ndị ọcha ndị a na-abịa enye aid n'Africa kịta, ndị ọcha ahụ efu na-abịa enye aid n'Africa. ị ma na some of them na their grandfathers gbagburu nothing less than 20 black people, 30 black people. Mana today if abịa ebe a, you welcome them, lacha afọ ike, efu nwaanyị si na their family, ị ga-anụ ya. Mana ị mana be anyị ebe a sisọ na-ege ntị, sisọ na mmadụ zuru ori atụrụ over 200 years ago ka descendant ya niile ji wee nọlụ today to the point that na they cannot make ọla with ndị obodo fa. emelụ for ostracize, ụfọdụ ka achụpụrụ achụpụ. ije ka ị nụọ nwaanyị taa ejube ese, and ife ị ga-ajụchata abụ ife mere 300 years ago. ị na-agba ejuzi onwe gị otu a ka ọ kwesịrị ịdị. anyị na-emeti ya o make sense? kedu sense o make? anyị bụ analog. anyị bụ analog. Garden of Eden aha kọrọ na Bible.
ife anwa abụ a place edebe for laboratory ebe a nọ wee developuo mmadụ apart from mmadụ nọbu anọ before mmadụ anọrugo Adam ahụ a na-agwa gị ebe a ka a nọ wee developuo onye mana ọ bụrụ na lesson a ka anyị chọrọ a very good day we discuss that onye chọrọ iwere owere ọ bụrụ na ị chọrọ mana ị ga-agidebe onwe gị kedu onwe mbọsị njọ sị gị ọ bụrụ na Adam na-ekere ya na-etu anyị dị ka Adam dị ị malụ na Adam si n'ahụ nwaanyị wepụta na-ege ntị ọ bụrụ na etu a Baịbụl si wee kọwaa Adam na-akpụrụ ya akpụ kpụpụta ya from aja ọ bụrụ na Adam bụ akpụ ntube a mụ na gị bụ ịmara na-asị ọ bụrụ na obu akpụ ntube a o si n'ahụ nwaanyị wepụta ihe ọbụla ajụọla m ụmụ nwoke si alaga kedu ihe ala ka epopose ala na sap ala nwaanyị a na-aṅụ ya aṅụ eji azụ nwa were produce milk nke nwasị nwoke kedu ihe alaga a na-arụ nwere ihe fere alaga na-arụ o nwere ya n'eti na ọ na-arụ gịnị ka iji nwe ya akpụ ntube a ọkwa ya bụ umbilical cord ka ebe a kpọrọ ya n'oyibo ọrịa bụ ife connect gị na mma gị iji si ebe a wee na-efidi so kezi ihe Adam ji nwee ya ma ọ bụrụ na enwero ka o si wee na-efidi from mmamụ ya ma a certain source otegasị na ara nke ya na-awa ọkụ ya gịnị ka ọ na-awa ọkụ ebe a ka onye nwaanyị si wee na ebe a ka isi adara ka ike arụ ala ka ịdị enweghị iji ere ịrụ ịgwa nwa nwaanyị atapụ ya aṅụba gị ya ekwe nwere nwa mma na-asị aka anyị na ha nụwa mma na-asị na ọ na-agwa ụmụ ya ha ṅụbị ya anwụ yaị na ndị mmadụ ebe na-arụ n'ụwa nke ego nwunye ya si n'ọsị ya na ọkụ ya amụ ya ọbụla ya eje kwuo na ọkụ ya amụ ya ebe hey na ndị mmadụ so now ndị ọcha nwere ka ha si wee fix their life ndị ojii be anyị jere ebe ha full life ahụ fix ite onwe ha ebe ahụ they don't really like coming back here for like right associate cha with ndị be anyị much ọ bụla asị kwue many people n'obodo oyibo achọghịzị ịbata ebe again onye n'obodo oyibo na-abata once in 5 years o gosiri onwe ya o ji ebe eme ọ bịagoro ebe a na ọ ya 3 years maka na life ebe ike gwụrụ ị na-eze ndị ilo ị na-eze ndị oyi ị na-eze ikwu ị na-eze ibe ị na-eze ụmụnna dị ị na-eze enweghị onye izefe ị na-ada eze ebe a egwu a na-atụ ebe ọ bụla ijiri egwu ahụ erughị ala ma onye ị na-adachikwu ego ịma ihe o buru n'obi what kind of people ka anyị bụ ihe nji wee na-emetụta ya aka bụ dat na ndị be anyị ji ewelu chọọchị hiri isi wee lose guard ya anyị welu chọọchị hiri isi wee lose guard ya ndị be anyị ama na chọọchị dị iche na Christian life a Christian abụrụ onye na-eje ụka ka anyị kọwaa anya ọfụma if you want to accept you accept Christianity bụ religion ebe a na-akọrọ gị what and ebe anyị na-akọrọ gị ọfụma bụ n'ime chọọchị mana ichi ibi life of a Christian ife anyị asị na onye abụ a Christian ịma na-eje ụka ijebe ha n'ụka asọil that Christian emebie ya ịghọtago ị nwere ike ibilivuo na Biafra na-ege ntị ị nwere ike ibilivuo na Biafra mana mgbe ọbụla ịbalụ n'ime IPOB ma ọ mazọb asọil the thing mebie ya by indoctrinate zie ịbụrụzie an extremist ọ ya abụzi normal thing ahụ ịfụrụ etu a ka ọ dị
ịnwa anwa as a Christian iwọchi efu na Jizọs ahụ ị na-eme emulate na onwe oge ọ even onwe oge o ji adabara ya na ndị priest ya na ndị otu ya ndị akpọ Pharisees even ọ na-akparị ha na-akpọrị ha because ọ ma na ha dị very corrupt. Ịghọtago mgbe ha si n'afọ ya na temple ka ya na the scribes and Pharisees nọ na school ha ihe ọ na-agwa ha bụ ihe dị iche from ihe ha na-akọ. Ịghọtago ya nwa achọkwanụ mix up with them because if you mix up with them they will ha dị contagious, ha ga-contaminate your life. Ewepụ chọọchị nwoke anụnwa ya asị ka ya jebe na mountain enu na Jizọs jee na mountain ekpe ekpere ihe ka a na-asị dị ugwu dị ebe a ugwu gbalụ Jerusalem okirikiri gosi na ndị bi n'ugwu. Aga mara onye Enugu abụrụ onye bi n'Enugu Suzana, onye Enugu abụrụ onye bi n'Enugu Suzana, afọ ime abụrụ afọ ịba n'ime Suzana, afọ ime abụrụ afọ ịba n'ime Suzana, Sani Abacha abụrụ onye na-ata abacha Suzana, Abacha abụrụ onye na-ata abacha. Onye Enugu abụrụ ebi n'Enugu. Ịghọtago? Now Jerusalem ugwu gbara okirikiri ndị a nọ si n'ugwu efu kafa si achị atụrụ. While shepherds watch their flocks by night, all seated on the ground. Ana m achọ ịjụgụ na be anyị a shepherds be anyị ọ na-apụta ilo n'anyasị? Why ndị nke a ji apụta n'anyasị? Because of their weather. Ha na-eche ihe na ha nche n'abalị. O nwere mgbe na-adị free ha pụtasịa. Ị na-aghọta? Obodo ọbụla nwere ka ha si eme. Ndị a dey survive by ụmụ anụmanụ mgbe ahụ. Ha na-eyuzu camel, na-eyuzu horse, na-eyuzu ebe ndị a mgbe ahụ ka ha wee nwee ike na-emove from place to place. Camel ka ha na-eyuzu karị. Otu anyị nọ n'ala Igbo, ugbo one ka ifugo camel na ndụ ga apart from n'ije na zoo. O nwere onye nọ na bunu nwe camel. Mgbaje weta anụ ka ị na-eyuzu camel maka na edere ya na Bible. Onye na-eje ụka no dey get sense. Agwara gị that you will see rich people in the church but you can never see an intelligent man in the church. Ekwuru nyakọrọ mekwughị ya. Ị ga-eji nke Papa Jowi'S wee ghọta. Papa Jowi'S bụ a very rich man. Ọ dị very rich. Ọ ya bụ Jesco oil, abi? Kedu onye nọ na be anyị ya dị ụdị ego a obu ga-ekunye losgard ya na ya ga-aba n'ime ọhịa ije without security? Ọ bụ an intelligent decision. Na ana Igbo ịgba ka ọ dị a na-agwaghị na onye ọbụla ndị ilo gba gburugburu na-eche ndụ ya nche. Ifeanyi Ụba mere escape maka inobu bulletproof. Apostle Johnson Suleiman mere escape maka na obu bulletproof. Ya ka o jide ndụ taa. Iwelu security idebe isizie ka ịgbago na mountain chefuo ihe na-eme n'ime ọhịa. You believe go na Jesus ga-eme everything for you. You are still to understand. Don't worry, you get me understand, eh? Bro, I na-ekwu na fall in place. Ọ ka wa message na dị. Ị na-aghọta? Ị ga-afụ a rich man in the church, a wealthy man in the church, mana ị ma afụ an intelligent man in the church. Get that point there na akwụkwọ. No know Igbo say that you can never find an intelligent man in the church. And I dey measure ego by intelligence. Ejiro intelligence akpata ego. An intelligent man nwere ike mụ enwere ego. Ịghọtago? Mugu na akpata ego. Ọ bụrụ wisdom ka eji akpa ego. Ya ka eji wee nwee
money miss road. Can the message now be clear to you? A Christian can go to church, but mainly Christians, the real Christians don't go to church. A Christian bụ onye na-ebi ụdị ndụ Jizọs biri, which na-eme afụ nwa onye na-ebi ụdị ndụ a n'ụlọ ụka. Jizọs n'ime ụlọ ụka, ọ dịghị ya. Ihe niile na-abịa ụka bụ hypocrites, ndị believe na ndụ ha fọziri nwamba ka ha jee ka Chukwu merụ ha ebere. Onye na-anọkọta efuru onye ihe na-agala ọfụma ka ọ je ebe dibịa ịgba afa. Enweghị ike ịfụ onye na-agala ọfụma ka ọ na-ejebe dibịa na-eje gba. Onwe onye arụ dị ojebe n'ụlọ ọgwụ ije ime gịnị? Efu m na chemist, gịnị ka m bi eme? Unless ọ kọndọm ka m bi ego na chemist. Na arụ dị m esi nje na chemist, a na-apụ joil aṅụ ọka na filling station. Mba, you don't believe, don't worry, ị ga-emecha. Achọkwa m ka m na-ekwu okwu ka ị na-ebelieve, achọ nke ị na-amalụ amalụ. You got to go. I don't want you to believe anything. I want you to know it. Fa abụọ bụ two different things. O nwere onye arụ dị ị ga-afụ na chemist. Eme afụ ihe ọbụla na-eje ụka bụ ndị nwee problem. O nweghị onye ọ dịrị mma like ihe ị na-eje n'ụlọ ụka ka ije yọọ mgbaghalụ mmehie. Ị na-eje ka ije yọọ mgbaghalụ mmehie. Ọ ihe ka ije ka ikpe ka o nyere gị aka this week. Because you believe na nke ikpere ekpe eme na-expire. Ị na-eje ebe a because na ị dịrọ sure of your tomorrow. Yotago? Mana Jizọs asịghị, ọ bụrụ na ịchọ ibi ndụ ka Jizọs, ọ sịghị na ọ bụrụ na okwukwe gị sef ga-adị nta ka this mustard seed, that you can move the mountain. Which means now, just ekpere ahụ ikpe taa can carry you throughout the year. Yes, now. Ekpere ahụ ikpere once can carry you throughout the year. Nke ị na-ekpe mgbe ọbụla pray. Okwukwe ka nke ọ bụ nwa Chukwu ọnwụ. Ị ghọtago? Gịnị ka ị na-ekpe? Onye nwee problem na-eje n'ụlọ ụka. Onye nwere problem nke bụ na ịnọkọta mgbe ụfọdụ ikirikata ihe a na-eme n'ụlọ ụka, ihe la na-eme. Imagine Egel na-akwado ịnụ di, Egel toputego na ya chọrọ ịnụ di. Ewe m bịa n'ụlọ ụka na-enegharị anya nwaanyị ka mara ma afọ onye isi dị mma. Ewe m n'anya wee fụ ọpọ na mgbe m fụrụ di gel ọ bịara ụka na ọ mara mma, na-enye ya na nwa dịkwa mma, mesịa ka nne ya ewe bidozi ihe a na-eme, wee fụ ka onye nwa na-eme onwe ya na ọkpọbuni ọga. Ọ bụrụ na ị na-achọ nwaanyị ị ga-eji okwu ụdị mmadụ ahụ. Ka anyị na-agwakwa onwe anyị eziokwu, ọ bakwa uru mmadụ eti asị. Ọ bụrụ na efuru Egel biri ụka dressing not decently, ewe bidozi ikpe ekpere the girl wee bido wee na-eme ọkwa buru oche ọdaị saịdị na-akwagasị ihe niile. O wee nọkọtazie wee na-adị achọba m eje nke have I seen you before? Again, allow achọba m eje saịdị nke achọba m eje na nke Ebuka Obi, allow her. Nọ na onye nụ nne n'anya ka ya adabara mụ na ya ka m fụzi onye wee tọọ na ọrịa. You, I will destroy you. I am in that body. It's mine. Ọ bụ onye akwụdị ụdị okwu a, ọ gị ka ya eje ka ekwu eziokwu. Ị ka ya eje okwu nwa ahụ again. Ọ bụrụ na anyị bụ ndị na-agwa nwaanyị eziokwu, ọ gị ya you believe me na ime ekwe ya cross ebe a. And those people makwasị na ihe ha na-eme bụ fuck up, mana for the fact na indoctrinate go ha echekwa na ha otu na ihe anyị ka a na-eme. Chefuo na ijune na-agbagbu onwe ya sị na ya na-agbanyụ nsị ọkụ. Ndị ji onwe gị ka ihe ị na-ekpe n'okere ihe ị na-ekpe. Gịnị ka anyị gbalụ na Naịjirịa anyị gasị na ọ na-ekpere ka anyị kpetara ya?
ọnwa ka ikpeta n'ekpere ka ihe ikpeta n'ekpere ego ka ikpeta n'ekpere ka m gosi gị ndị na-ada ekpe mkpo ya gosi gị onye na-ejebe n'ụlọ ụka o mụchiri enu n'ala. Hey, stick to what works for you. Shut up. Ụmụ ihe na-work for you. Ihe niile bụ etu isi wee position onwe gị i position to onwe gị ọfụma ọ na-agara gị. Gịnị kpatara na the 70s ozugbo anụchara ọgụ Biafra nọ na most of ya amụba ọnụ mgbe ahụ nwaanyị o ji wee bụ na immediately anụcha ọgụ Biafra ụmụazị be anyị niile gbagoro Lagos ha kpatachiri ego ozugbo. Ha ji wee kpata ego. They didn't make that money out of prayers or church. Ha make the money because opportunity dị there, demand dị high. Oge anyị na-eme economics nwere ife a na-akpọ opportunity cost, right? Ọ dịkwa na commerce. Nwere ife a na-akpọ opportunity cost. Onya that time enwere disruption, and now for people to start going to the shop ndị ọcha iji go ngwa ahịa, now ndị be anyị na-ewetazi ya to their doorsteps. You got to go na-eweji to their doorsteps narị anarazi ego even at a point na-elekarịzi ya kwesịrị ya onye agbakọsi aka isi ya ejebe ebe nọsi ka ya gori ya ebe ama mere aghọta. Before you know it, mmadụ make ego o nwere ihe bụ na brain ka ị ga-anọ wee ịpịkọta ya ọfụma efu that ekpele the meaningless. Ekpele dị meaningless. Even ozugbo anyị gbacha ọsọ abịọla 1993 ọsọ abịọla nwee ndị o bunyere ego. Ozugbo ha gbachara ọsọ abịọla nachigata back to Lagos 1993 mgbe a ka Nigeria na experience fuel scarcity ọfụma. Na fuel scarcity kwụsị Nigeria bụkwa Jonathan Goodluck. Before Jonathan Goodluck, even the time of Yar'Adua Obasanjo, a na-enwe fuel scarcity. Abacha fuel scarcity, Babangida fuel scarcity, Buhari. So now ihe ndị Igbo mee mgbe a bụ enwe fuel in the east mana fuel adịghị na west. Ndị be anyị wee na-aba ego 50 liters of fuel load na luxurious buru ya nata na-ele ya black market. Ị na ha na-adọba ndị mmadụ abịa na-ebukọ before polisi ga-abịa ka wụfusie fuel ya dara na-egi ya bụ na-ebisa. Ndị mmadụ ewere opportunity a make ego. Ihe na-enye mmadụ ego bụ opportunity. Ịghọtago? O nwere ihe a na-akpọ preparation meeting opportunity ya bụ na ị ga-adị successful. Opportunity nwere ike call mana ịdịrọ prepared. Ọ bụrụ na ịdịrọ prepared, that opportunity agafe. Mana ọ bụrụ na ị na-prepare for this thing, opportunity ala ndị ya ị grab ọnya the money abịa ya bụ na mmadụ emeke enya. Ịghọtago? And ebe ahụ ị nọ nwere ike ọ bụrụ na ibu mugu nwere ike ibu mugu mana man oge na ya nọ nwere ike ọfụgo the thing ọchị ime the business check ya kama ọ ga-arapụ behind ọsị nwa gị bịa ka unu jee business ya eje mesịa business osụsọ nke chi a ga-enye sef braga ọgaranya efu ka mugu si wee nwee ego. Mugu enwee ego gị aka njikwa gị that na mugu can be rich. Many mugu ndị na-agụrụ akwụkwọ ojiche ego. Ịnosi na ọgụrụ akwụkwọ ịnosi n'ogo school na mana ọ bụ ego ga ka ihe eji wee employees izie graduates, employees izie ma lawyers ma chartered accountants mego ụmụ ebe a niile. So a mugu can be rich. Ka ị na-aghọta oge nsị that a rich man na church na ị ga-afụ ya a rich man mana ị ga-afụ an intelligent man inside the church. Maka na intelligent man na-question everything ị na-etro before oge aswallow oge ebu ụzọ test go dia check anya before na aswallow. Ọ bụrụ ihe ọ bụla iti na side o were ozugbo. Gotago? Many mugu ji bunkering kpara ego jide ego today. Ọ bụrụ because not the wise, ọ bụrụ maka not the intelligent. Gotago? Even the intelligent man nwere ike mgbe ebe na that thing maka ọ nwere ike ọ na-agbakọ ya nwere ike tisi for bunkering na ihe ga-eme na ọ ga-edent image reputation ya this that. Ọ na-achịga azụ
si kama ka ya na-etred cautiously ya ka eji sị gị na onye ụjọ enwe ọbụba ịghọtago Mugu nwere ike sị gị na onwekwa na ọ bụrụ na nwa anwụsị nwụọ otu isi ebe ọ gagharịa. Intelligent man enweghị ike iwere ego aja gbaa gambling. Intelligent man adagba gambling. Ọ pịkọchara ka esi ya eji 1000 rie biko na-ewe n'iwe na call a dị very important. Hello nna nwanne m good evening kekime somehow mara anọ m live program na ke time ọ mkpọchigha ya azụ. Okay. Ntụmanụ ga na-asị ka esi eji 1000 ewin 300 million na esirapị ya mana Mugu ya were ego ya kwuo ya gbazie nkịtị si kama echi ka ya je nwa kọndọktọ ọ nọkọtasị ya na nọọsụ ọ na otie ọbụbana efu na ọ bụrụ na mmadụ amaka ihe ka eji akpata ego ịghọtago. So ka anyị wepụ ọnụ na saịdị ahụ afụkwana na onye a ji ego ịkazi ihe wee mara nke nwa ma ihe afọ a ọbakwa n'egwu angụlụ ndị agụ ifụ si bịa rie bịa ṅụọ na be onye iberibe o bịa rie bịa ṅụọ na be onye iberibe o bịa rie bịa ṅụọ na be onye iberibe nke nwa amaala ife inwere plọtụ one. So an intelligent man nwee ka o si eche echiche ọ na-eme ihe onwe ha ka an intelligent man ga-esi wee nọrọ n'ụlọ ụka wee na-akụkọsịrị ya ife a niile na anụmanụ na-ekwu okwu na Baịbụl. Unu fụrụ ebe ọ sịrị na donkey speaks. Balaam jikwe wee na-afọsụ the donkey ka ọ gaa mana angel of the Lord kwuru with sword kwụrụ ya n'ihu. The donkey ajụ na ya agazi the man na-akụ ya wee sị ya kere ya ọ na-akụrụ ya ihe ọ na ọfụwa the angel of the Lord ya donkey ahụ makwu nke bụ angel na so ọ bụ na a na-akọ the ten egecha anya like cheta the quotation mkpọrọgụ na adị mmadụ 70 si na Israel wee gaba Egypt. Deuteronomy ekwukwe the same thing after Exodus kwuchara ejezie na Acts asị na mmadụ 75. Ije na Matthew check ya Matthew, Mark, Luke and John the synoptic gospel o nyesịrị different account mmadụ one ka afụrụ na-aga n'ụzọ Emos ebe a Jizọs joinụrụ ha. Nke a sị gị na mmadụ na-abụ nke a sị n'ofu onye oke onye izi ifuru Jizọs Kraịst mgbe o si n'ọnwụ binie ka akọ ihe ọzọ mmadụ one nọ na tumba a nke a sị na mmadụ na-abụ nke a sị na ịtọ nke a sị ya a na-enyegasị gị different account. O nwere Baịbụl ya eje efu na Matthew chapter ọ dịka 15 verse gị adọpụrụ ya adọpụ na nka ana onwe different versions ife ọbụla nwere version ikwesị ịma onwe ezi original ọ dịga adulterated a na-eme ya ka o wee suit all the time na ọ bụ na ndị ọcha dere this thing na-enye ya version by version. O nwere nke ihe wetasị gụọ version na King James version ego nke a New International Version, New American Revised Version, New nke a na ndị otu ya enwere na different versions and ị na-eji fụ na okwu ya ihe akpọrọ nke a na ihe akpọrọ nke a bụ ofu ọ na-echange na ndị ọcha na try. Oh my gosh, I thought something happened. Thank you about that. Even how wanna try ka apply a change mana ba anyị ebe a anyị amara ife bụ change. Anyị just kpọtọbụ isi ofu ebe ndị na-eme ihe omenala efu na mmadụ ka ihe eje na shrine ya ije na shrine onye omenala kedu ihe ị ga-afụ ije na nke onye na-eme ihe omenala dibịa ị ga-afụ ọkpọba agha n'ihe na ya i wee wefu ugbe n'ọkụkụ ekwochara 3 years ago ka o wee bụ na mmụọ ya ihu mmụọ ya ka efu na ọ na-eri ọkụkọ na ọ dị rich ha na-consider the
the richness of that thing by ọkụkọ na igburu ewu n'one ka igburu efi n'one ka igburu alụsịgo rie n'efi alụsịgo rie na nka nke na fa nọ ife aka ka a ga na-akọ ịghọtago efu ọfọ enwere m ọfọ ebe a m wepụtala gị ọfọ m na ọfọ m akarị ona etu a ka ọfọ m chubi hie ndị na wepụta ọfọ m efu ka ọha mana ị ga-eji fụ ọfọ ya ha ka isi mmadụ ọ bụ okpokpo amụ ka eji ejiri okpokpo amụ amụ nwa gbara dimkpa so anyị na-eme ihe ndị ya na ịgbakọcha ihe anyị n'iyi ewepụ ndị ọcha ma nka laịf anyị ka na-ede ewepụ ndị ọcha bụ na mụ na gị na-enwe this interaction CCC ha gụta na Baịbụl mgbe ahụ mụ na gị maziri ụjọ akọghịrị anyị n'ahụ ihe gbasara 666 anyị eche na nwere mgbe ya bapụta etesi anyị 666 n'isi ọ bụ eso akọrọ gị akụkọ 666 kwuo eziokwu ọ bụ egwu atụ agụ ọka ọ bụ n'ọsọ mụnwa na-ekwu ya ọ bụ ịnụ akụkọ 666 a sị gị na mark of the beast echeki ya na m gịnị bụ beast asụ ha na-aya ofu oyibo mgbe ahụ anyị eburu ya onwe nke anyị ma antikraịst nke bụ eziokwu anyị makwa ihe bụ antikraịst mgbe ahụ anyị amụ ihe bụ antikraịst anyị ama ihe ọ na-akpọ onye antikraịst 666 o nwere onye n'ime anyị n'ebe a kịta gasị gị na ọmụ ya bụ antikraịst mgbe ahụ a sị gị na agụ anụmanụ nwere isi 7 ndị mebiziri ọrụ wee bụrụ ndị Jehova Witness ewee weta magazin ha ese ofu lion iweta isi aka ezi ya dị see nka isi aka dị ewurezi ofu achawo tụkwasị ya n'ihi onye a kpụrụ achago ofu pịrọpịrọ nwa eji esezi wee lipstik red ka ya ọnụ ya ka ọ wee bụ n'ọnwa agbọ onye a ịgbago achawo bụrụ iko mmanya ndị ọcha erigogo anyị bụ mugu maka chi anyị jos na-ata klemin anyị bụ mugu n'ụbọchị nna asị na ọ bụ na ndị ọcha ga-ekweta bịa colonize kwuo anyị 100 years ka anyị ma nwere ihe anyị ga na-aghọta maka chi ọ karịa ịma mma anyị kwesịrị ịda ayọ ndị ọcha bịa colonize anyị sirapụ ya anyị na-eme ka nwere ihe anyị ma n'elu onye Hausa pụta na-akọgheri ihe onye Hausa na-ekwugheri muslim na mmadụ bụ muslim n'isi na-ekwugheri anyị na-ekwu okwu ka a nụrụ n'ụwa na-agbago ndị Amerịka na onye ka ịfụrụ n'aka akụkọ muslim n'aka akụkọ kristian ndị a niile mgbago na-ekwugheri ekwu ya na-ekwu okwu ebu teknọlọji ebe ka life na-aga. That's why we always be backward. The whole Israel not today na-abụrụkwa nke na Israel nke kịta ịrarị eche na ha ya maintain Israel kịta agba ya na-akpọ Christian not 2% population ha bụ Christians. Mee ka ha si alụ ngwa ọgụ na-efesi ịmakwa ọgụ n'ọnụ ndị a nụgoro in 5 years na ha hapụ Lebanon, ha hapụ Syria ma Iran ma Palestine ma Gaza. Osisi ha nwa ị ga-ajụzi onwe ka ezi ka mgbe ha na-eji ngwa ọgụ niile ha lụzuru eluzu kemgbe ha ji replenish kemgbe ha ji alụchikwe deten ọ Jizọs na-arụ ya. For you to survive here, you need to change your thinking mentality. You need to change your ochenchera vuvu. You need to change everything about you. Church can never save us. So where is we na apụta ebe a? Yeah, but just to destroy us. Ndị be anyị design ya maka nke a abụọ nke ha biri anyị. Ndị be anyị design ya ka anyị were ya ka enslave our minds forever.
even ndị a bụ Baịbụl a na-agụrụ gị ya n'ụlọ ụka ndị a na-achọje di ya man of God ha enweghị ha echefuona na the love of money bụ the root of evil. Ha echefuo that for them to go to that heaven ha na-preach, they must turn their back on the things of the world. A rich man came to Jesus by night. What should I do to make heaven? Jesus said that you have to go sell everything you have, share it among the poor, then come to me. That's the only way you can make it. The man was your mother, was say half worker. No gathering horse, more camel easy camel gap na the eye of the needle than a rich man to enter the kingdom of heaven. That's why you see that heaven a na-ekwu okwu ya. Onwe onye nọ n'ụlọ ụka efuru dukwuru redi iji ya. Pastọs efuru ego na-atọ ka gịnị na-agbasi jet na-eri ego na-eyi Rolex na-efusi ihe a na-eyi. Ndị ọdị ka ndị na-akwado ije heaven. These are people who make sure that igbe eri nri n'ụwa ka impoverish ya gị. When they are sick, they go to hospital. When you are sick, they pray for you. Imagine how much ndị be anyị na-ebute n'ụlọ ụka. Anya ego abra n'ụlọ ụka enwere ike iwepụta that money were ya develop community ahụ ụlọ ụka nọ n'ime ya. To develop the community abụrụ ọsịsọ hapụkwa ya asị na emepesi school. Ị na-emepe school imepere ya ka ọ bụrụ for free. Imepere ya ka ọ bụrụ for free ka ezi isi na ị na-emepere anya ka ihe ị na-emepere ya afọ imepecha dị na akwụkwọ subsidize anya imere ya ego iji welu dị ụlọ akwụkwọ bụ ego poor people nyere gị. Yet those poor people nyere ego their children cannot attend that school. Ka sense o make ị na-agwa na ọ bụ na Jizọs no time Jizọs na ụdị ha ga-adị no go dey now. Ya ka nji sị a Christian ama eje nata n'ụlọ ụka because ihe ọbụla ihe niile a dị against the principle of a Christian. Adị m ekwu okwu Christianity o. A Christian bụ onye na-ebi ndụ ka Jizọs. Ị na-ebi ndụ ka Jizọs ị ga-anọ n'ụlọ ụka a na-akọgheri ihe a na-akọgheri. O nwere one girl dugara mmadụ ụka ọya nwaanyị na-eje ịtụ mma n'ụlọ ụka wee sị ya ịmago mee friends invite ọ bụ iyeri almost 5 ebe a yikọsịcha ịmago ụmụ Jowi'S a ihe a lifestyle ya ka ọ bata n'ụlọ ụka ọ chaziju na ọ ya abata na ọ ya kwụsịsị ya wekwa na enweghị ike ịkwụpụsị ya bụrụ memba unu n'onye a ọ bụ na ọkpọba dị pesisi ya na ya anabagokwa na ya chọọ embarrassment ya onye a wee bịa gwabazie ndị ọcha na onye abụọ dị memba na ọnya nwa na friends ya chọtara ya oge a ka eji wee mee ya ala ka ọ bata. Ka ezi mgbe Jizọs sịrị come as you are na the kingdom of God adịghị segregate. Eche ma ọ bụ onye a na n'iyi mee ya ala ya bịa ọ bịazie ihe ị na-ekwu ga-convince ya to decide ya to give his or her life to Jesus. Ịchụpụzie onye a kịta because of appearance ya ọ pụ ebe na moto gbuo onye o jebe ọkụ mmụọ. Kedu ka ị esi ya enye akaụntụ na onye ji ụkwụ ya bata na house of God nọ nga ịchụpụrụ ya ọ pụrụ nwụọ na mmehie ya? Kedu akaụntụ ị ga-enye that God No, let's reason it now. Onye a ji okwu ya niile bata ebe a ị kwesịrị ịnabata etu ọ dị. I change topic preach bezie ndị mmadụ gwa that na people will address you the way you dress. Look. O nwere ihe ya agwaba onye a ọ dị ka ọnya nwa ka ị na-agwa onye a nwere ike decide ya sị well na lifestyle ya na
onyanwa ka ọ na-ele na ebe a decide ya how to go about his or her life mana reject gị ya n'ụzọ i wee chezie ihe ị na-afụ bụ the outward one ichefuo na onye ahụ efuru dị ona na inside of that person na onye a dị purer than nke nwa bụ Bible na pulpit because na ebe ahụ ị nọ na-epreach ọ bụrụ na ị ga-agwa onwe gị eziokwu o nwere ike nke nwa bụ onye ịṅụgo mmanya wee pụta ebe a enwere ike ịla nwaanyị n'anyasị gị na nwaanyị di na chiefo befe bịaba ụka ịbịa onye ka ị na-aghọrị na nene most pastors today nene Charlie Boy after as a prodigal son marriage ya last ruo today over 40 years in marriage pastor none oya kilome gịnị me ya na Anita aifre nke si na nwunye ya rara na ya ga-ala pastor Bishop gịnị agaghị nkụ ama m na aghọta as you don't judge a book by its cover. Some people na afụ m na m dị rugged efu m na m dị rugged ma otu a na-eme program ụfọdụ wee chee na afụ m live ụfọdụ na mza nọ with me nwa obere na-asị na na-achekwana n'onwe Igbo na-ekwudo okwu ma ọ bụla gị nwere ike ịnọ ya n'onu m iche na m na-ekwu nwa okwu adịghị judge mmadụ like that mana na chọọchị ka ị ga-afụ hypocrites a ga-abịa chụnite gị n'iru oche sị gị gafee n'azụ because the yiro expensive clothes na rich man bịala ụka a rich man abịala ụka bịa late ọ bịa late eme ka area space ọ bịa n'iru oche bịa nọlụ eye service ka a na-eme eye service iretigo onye amụọ so even na ọ bụ na nga ebu God ị ga-ebu ụzọ kpọbatagodo onye a na your kingdom before these people ndị a bụ nothing to you. That's why na any of them nwụrụ you will not attend. Any of them nwụrụ unu itie iwu na ada emezi wake up mana a rich man nwụọ a ga-eme wake up ndị fada ma ndị sista diocese ihe niile a ga-abịa ọkwa ndị machigoro wake up mana a ga-abịa megide the wake up meruo onye mgbe chifokwa the burial continues ifugodo ebe a nọ procession na ofu onye nwụrụ maka na a rich man onweghọ ụdị ụkọchukwu na fada ịma na afụ bishop ga-esi ma bishop of Mina, bishop of Owerri, bishop on the Niger, bishop of Abakaliki, bishop of ya niile Asaba etu a ka esi abịa maka envelope. Most of you niile onye anwụrụ na they don't know him, he doesn't know them. Hypocrisy ihe juru n'ụka. Ọ bụrụ na enweghị ị na-eme ị malụ na ị na-eje ebe a na contaminate ịchọ even Bible gwa sị na onwe oge elue a na-asị gị jee na mountain nọ n'ebe ahụ ka a na-enweta salvation ọ sịghị anya sịkwa gị n'ebe ọ sịghị na gị don't worry, it doesn't matter ebe ị nọ kpọ ya na-ekpo ọnya na ọ nọ nso, he's closer to you than you can even imagine. Ọ bụrụ na ị bụ onye nwere sense ị ga-ama that na nyanwa nọ n'ime gị gị nwa nọ n'ime ya. Why na ị nọ na moto n'ụjọ akwa ikpebe ekpere? Why ji ekpe ekpere ba ike echere na iri tuo ijebe n'ụlọ ụka ụnụ ijeje ekpe ekpere nọ ebe a ka God nọ. Ihe ị na-ekpezi ebe a bụ ịma na God na ebe nwa ike nọ n'elu plane na-ekpe ekpere na-akpọ ya nwebere ihe eme Jizọs ịkpọrọ Jizọs a nọ na gịnị ma kwe na-akpọ ya believing na ọ ga-aza gị na onwe ụjọ na-atụ ndị mmadụ n'ụwa aka oge ha na-agbakarị night ewesị na ndị ori na-eme operation na ha na operation n'iru ebe ni driver agba breki paaki agbanyụsị ọkụ ya efu ka passengers ụfọdụ na-amapụta mmanya n'ime ọha jezo ụdị panikin ihe ya na-anụzi bụ Jizọs ndị mara na-ekpe ekpere ka m na-achọ ịjụ unu bụ Christians mgbe anyị na-ekpe ekpere akwa ị na-ekpe ya mmalụ that
na Jizọs ga-azọnwu na Chineke ya aza ekpere gị. Ị ka eche otu iruo n'ụlọ ụka n'ụlọ ụka ka Jizọs nọ. Before you nọ ebe a na-ekpe ekpere, you believe ịgbago na Jizọs ga-azarịrị gị ekpere. Even interview ka ị na-aga, ịnọkwa ebe ị na-aje ime interview, oge abịa kpọọ gị know your turn, ị na-achọ ka ị baa n'ọfịs ya, gwa onwe gị eziokwu, ị na-ekpe ekpere ka ọ na ị na-ekpe ekpere. Ị na-ekpe ekpere wee na-aba, you are praying wee na-aba dia. Even n'airport nkịtị sef, ịmakwa na onwe any exhibit ibu, mana onwe onye na-aga ebe ahụ obi na-eru ana because ịma họ ma onwego onye fire gị ya na-akpa somehow. A na-amasịkwa nwata na-egbu mma mana ọ na-ekecha anya ihe ị na-ekpe ekpere steady. Mgbe aka ị ga-ama na gị na chi gị nọ, ọ nọ far from you. Oge ka anyị nọchara COVID-19, gịnị mezi? Ọkwa ị survive ya. Nke ahụ alone bụ a lesson to ndị be anyị, ụmụ mugwu niile anyị nwere na be anyị. A serious and thorough lesson. If that you don't need to go there to continue with your life. Ndị ọcha ka na-eje, yet ha na-eme advance na-agbago. Ha na-eme advance na-agbago. Every year, alụkwu ihe ọbụla nke arụrụ arụ, ha modernize ya, weta nke ya. Ị na-ajụzi ka m welu kene moto malụghị atụ. Egosigo Highlander 2003, Highlander 2005, the same body. Mana mgbe bazie n'ime ya, efu ihe dị iche. Agwa moto ya eje body nke a ka nke a bụkwa ị na-ajụ gị ndizi iche. Ije mmadụ onwe ya na-akpọ full option. O nwere ihe dị na nke a na-adịrọ na nke a. Mana ị na-enye ya n'ilo ọ dịghị ka ọ bụ ofu. Fon anyị jisi n'aka, alụọ onye abụbute, alụọ nke a na ya bụ S25, nke a S26. They can never be the same. Fold 4, fold 5, fold nke a, ọkwa ofu mpịachi na mpịagha ahụ, mana ihe dị iche dị ya. Ọ use bie efu ihe dị iche. That's why arụọ nke a, ha nwe yuzuo ya fu ka o si wee dị. Ọ ga-alụ Galaxy S7. Oge ahụ alụ S7, ha bịa lụọ ka ọ Note 7. O nwere Note ha lụ nke a na-agba ọkụ, na-agbakarị ọkụ, ewepụ ya alụ ọzọ ka stọpụọ ya. So ha lụọ something, ha check ya ka afụ fault ọ na-enwe. Ọ bụ moto na-aṅụ fuel, mgbe anyị alụzi ọzọ, ọ ga-enyekwa ofu bọdị ya eje rụọ datin kpa anya aka. Ịghọtago? Enwe hybrid. All that intelligence ka ndị ọcha ji wee na-alụ ihe dị iche iche, like ụmụ nkịta anyị na-afụsị today. Nkịta niile ị na-afụ bụ human intelligence ka eji wee create nkịta niile from today. Ihe niile ị na-afụ onwa nke bụ original, ma Rottweiler, ma German Shepherd, ma Bulldog, ma ihe bụ na sọ gị kpọọ ya original one enwere ebe ekuke. Ndị ọzọ niile n'ugwu arụrụ arụ. Kịta nke ya na-ene si na zigara na-ene o eke ya na ihu ya ajọ. Ọ mmadụ mere ya, ọ bụghị God kere ya. Anọ onye ahụ mere ya bụ God ahụ. Amaghị m na ghọta na eweta spam agụ agbawiri ya nkịta. Ịghọtago? Mgbe ọ ya mụọ ihe dị ka agụ, efu na nke a bụ original. Nkịta nwere ike ịdara mmadụ tarisie. Nkịta ya eri obere nwa amụrụ ọfụ rie ya complete. Nkịta ga-anụso leopard ọgụ, dorie leopard. Ọ mmadụ rụsịrị ihe ndị a niile. Ndị a na-arụzi ụdị ihe a niile ka ị na-achọrọ ka ị gbaa nso, ka ị bikere ndụ ka ha si ebi. Ụmụnne anyị ndị tara anyị ka ebie ndụ ka ndị a na-abụ ha si be ndị ahụ bata, anya na-worship ha.
na-ekiri ha ekiri. Onwe nwanne usi Amerịka bata a na-akwanyere ya ezigbote ugwu. Nwa onye ọbụla si abroad bata na Naịjirịa a na-akwanyere ya ezigbo ugwu. Omume echenjie. Omume echenji. O nwere ike na-esere onwe ya siga. Ihe afọ ọtụ ihe akpụ ya onye ala. Mana ọ bụrụ na ibi na Naịjirịa wefụ ebe ị na-ese siga. Ị nara n'iyi. Very foolish man na-esegharị siga. Mana onye nke si esi bata ga na-esekwa the same siga. All recovered. Asị na ọ ka ha si ebi. A na-ebicha ndụ ka ndị ọcha. Ọnọdụ na meeting unu na-eme mkpọtụ osi unu na-ekiri unu. Hey, what can I do here? No, guys, not this guy warning. Every time I go to a meeting. If I go, onye nke asị esi bata osi unu na-ekiri unu. Ana ozugonu na ozugonu. Ana akwa kana tem. Gba. Nna ke provost ke ihe na-emezi ebe a provost oje ọzọba slippers onye ka ọ na-azọ nke ọhịa ya n'ike akwa ya aka ihe aka ya ebe niile na-ada gara. Otu a ka onye asị esi bata ya esi nọrọ na-ekiri unu ncha n'ihe ọ na-afụ bụ ụmụ anụmanụ. Ọ na-ajụ kemgbe ndị be anyị ji wee deteriorate ye mentally like this. Ọ na-enenesi unu ka ọ na-enene unu ka etu ihe eje na zoo na-enenesi ụmụ anụmanụ etu a ka esi na-ekirisi unu. O nwere nke ha bụ ọ na-aba dị mba ife esi ya n'ọnụ na-apụtasịgoro ife dị ka ọjị mgbe ekele ọjị ma a ṅara ahụ nwere ike mapụ ọmapụpụ amaghị n'ihu. Igbo nwe ya nwere akọrọ gị akụkọ asọsi ya n'ọnụ pụọ mmasa gị ebe a ihe ama gị esi eficha dị asọ ozugbo ịkpakwa aka ya sịra this life no balance. I dey tell you. Iwe nwayọ kpaa ị na-akpa ka ịgba ma enepụ anya ka iwe ficharata ahụ a na-amazi ụmụ ka ahụ esi wee ahụ a na-eme nsọ ha dị asọ ahụ dịgo na ahụ a na-erighị isi ịnọkọta ịgbazi ihe mere iwe ya ụra that particular region ihe a mesara ahụ anya eriwe ara afọ ma gị chọba ndị bottle water ịgba amụ acid onye asọ ya mesaghịrị ahụ mgbe ị aghọta asọ mesaghị ya bụ mgbe ọchị ala ọchị efu na eze ya niile a eze eji wee ṅụrụ ma kaị ma ọjị atara ata bụ a na-alụsị eze nikotin finish gro hai keka njọ bụ na ọ nwekọta ebe ọ nọkwa na mitin ọ nọkọta ọdakịrị ọ na-ahụ nke a na-echichiri ahụ bụ n'ahụ onye na-eji ife a n'ala amara ekwe otete wit hit niile a jisi ike saa ihu ya chatụ ka anyị jenu onye nyabịa n'oso anọkọta wee weni aka elu ihe wee kuo onye si obodo oyibo na-ekiri ụmụnne ya ọya dị ya ka ya were kamera rekọd onye anọkọtazie o wee sị chelụnụ na onwe ife ọchị ikwu ozugbo ahụ o kwuru okwu chelụnụ na onwe ya ọchị ikwu ebe niile ajụ oyi achọ ka anụ kene onye a na-ekwu okwu si na-ekwu bụ okwu o wee kunie wee sị ụmụnna anyị anụ ife niile unu na-ekwu sinsi mana ihe dị na ya bụ na ama na ọtụtụ n'ime ụlọ ama onye ọ bụ anaghị ya mba wuo ọnwa nke onye afịa bụ Felix Okonkwo na papia bụ Peter Oko onye ka nsịkwanụ n'enu ya nụ na Peter nne m n'enu ya nụ aja niile ebe dịka mgbazi crucify him Peter ụfọdụ n'ime ha gbagidekwara Peter mgba aghọ na oyi Peter ozugbo n'enu ya oyi ka nne ya ha mmadụ na-eyikwe nke a bụ nnọọ nne ya complete ha mgbe Peter dị ndụ ọnwụ
ọnwụ Peter ahụ na-eji Peter wee sị ya na ihe mere bụ na họl ahụ a na-ekwu okwu a emezie si gbakọrọ ya ego a ga-eji wee gba ya fensị rufuo ya siluo ya na ya ga-enye ha ego nke a ọ ka mma na ị nabara kpọọ ha na fon kwuo ya maka ị nọrọ ebe a kwuo ya ọ ga-ama agwa ahụ iyi ha ya ezite n'uti ya adakụsi agha uchicha ahụ ma mkpa abụ ahụ ihe niile so ndị araba ihe a ndị eburu aṅara ebutere gị nke were ebutere gị aṅara imenụ nke onye ọcha na ihe a na-asụ ụmụnne gị asọ iwere ofu anyị tachara eweta ihe eji ekuru ọkwa ose asị ka ekuri ekute ekuri onye nke nọ n'akụkụ ọgbakwa mbọ chịrị ịbụ ọ na-achịrị ịbụ a na-asị ọbụ ịbụ ọkụ ọsọgo ụda ebe a ọsọgo ebe a acha maka ka anụ ebe ebe ihe na-ekuri gị ekuri abụere gị asụ mana ọ bụrụ ebe ndị dị civilized nọ eweta ya n'iru ọ bụnye ọcha eweta osi ona were nke ya ọ na-atara ihe ya onye nke were nke ya onye anụ ka a na-ekwu okwu nwere ihe a na-ekwu ịghọtago ihe a bịara ebe a bụ biznes akpa ihe a bịara ekwu onye ọbụla ete eke n'otu finish ekwe n'aka onye ọbụla anaba ọhịa ka ndị be anyị jere mba jere ka amụpụta ka aje mụta ndị amụtazi abata be anyị anya na-awọchipụ ha nwaanyị na anya ma efolozi nzọụkwụ ndị ahụ anyị aka na-emegheri ihe anyị na-emegheri ebe a debe a na anyị na-eme omenala gịnị bụ omenala ị na-eme gịnị bụ omenala ọ bụrụ na anyị bụ ndị na-reason well most of ife anyị kpọrọ omenala sef anyị emeghị abolish most of ife anyị ji akata anyị na-akpọ omenala anyị emesighị abolish I'm telling you I proscribe ụfọdụ ụmụnne anyị in the name na fabosu and I put it to you na onwezi onye na-abụrụ osu n'ala Igbo ata ịmara etu esi ghọta osu na Anambra dị iche etu esi aghọta ya n'Imo steeti and some parts of Igbo land onye ha the same meaning alright so mana anyị nwa ama ihe anyị na-eme inu by mgbe anyị si outcast principles ọkwa na iwu na guide that thing then bụ that na ịnwa anwa laa any girl ma any guy ọbụla bụ osu laa again na abụrụ osu automatically girl abụrụgo osu nke nwa alọrọ onye nke a ịbụrụgo osu o were nne nye gị iyi n'osu gị na ya mekọ anything ịbụrụgo osu go and jee jụọ ajụjụ ife a na-agwa etu a ka o si dị n'ala Igbo na Anambra nke ndị Chioya gị na ha mekọ ihe that's why ada emekọ ihe onye ọbụla bụ osu a na-enye ha their way ha ga-anọ iche gị na ha enwe anything so by the time ọ bụla ị mekọrọ ihe with them automatically gị na ha abụrụgo na-ajụọ onwe gị ihe na-ala ka mkpi ihe na-ala ka nkịta ma ọ na-elagoro restaurant niile ị na-eje eri nri ịma ndị siri nri a lọya kpepụtara gị na kesi ịma ihe ọ bụ dọkịta ahụ sevuru mama gị n'ụlọ ọgwụ sevuru gị mgbe ị na-achọ ịnwụ anwụ ịma onye ọ bụ reverend fada ikpoghegburu ọnụ onye gị oriri tụe nke agbaghị gị mmanya n'ọnụ ịma onye ọ bụ so gịnị gosiri na ya abụba one ịdị happy na akwụsịrị igbu ejima gịnị mee na ya agbakọ aka wepụ that one ya na afro n'ikpu nne ọ na-ere ego kedu ihe anyị chepụtara n'obi anyị si nke a pụọ ka anyị forge ahead na ihe a nọzi kịta bụ 2000 anyị anọzi na 18 ma 19 that is why na onwe ebe anyị ji azụ eje I'm telling you ya ka o ji afịa anyị arụ a people can mee ka o si dị ha mma na gọvanọ na-achị Anambra steeti ị na-eche na gọvanọ anụnwa with akwụkwọ ọgụrụ not the advanced efu na ọ dịrị advanced
ọ bụrụ ịdị advanced ọ ya eje kpokọrọ ụmụ mmadụ burusi egbe bu ya si agbagharịba n'ime ọhịa na-eme na ha bụ agụ na-eche mba ebe ọ ya eji nwa ego ọ na-eje na China kpokọrọ kamera bịa wuo everywhere mmadụ na-aba nọrọ n'ofu room na-apịkọ mkpụrụ mmadụ na-aba ezugo ịkọva Ekwulọbịa niile mkpụrụ mmadụ na-atọ ya akọva Ọnịcha niile o nwee ebe ha na-eje jos nọrọ na dia tebụl enwe ka esi mee dị aṅa asachi afọ ebe ahụ a na-agba kamera ahụ ogoro ka ama ebe ya agbaje ọ bụrụ na mkpọ ka ị na-eje akpọ ndị nọ na mkpọ mifi na-eru ebe ahụ ndị ga-eji motosaịkụl ha blọkụ ọ ga ebe ahụ isevuo ndị mmadụ ha n'ime ihe na Dubai na ihe ana n'ime ihe na China na ihe ana agwụrọ ha ọgwụ ọ kamera ọkwa ifuru onye drone gbariri ụbọchị a drone na-achụgharị onye diman gbaje na moto drone na-abịa diman agbaje ebe a oge diman gbafetara akụ moto di drone agboti ebe ahụ ya rie diman. It's a simple thing. You deploy your drone here. Ya na-eme ndị kidnapper ndị kidnapper ndị kidnapper ichere ọ bụrụ mbụ gọvanọ aka na-ekwu na enwere kidnapper na Anambra ebe ka ị ya nọ na-ekidnap ya every community ego a eji akwụ ụgwọ sekuriti a na-akwụjiri Anambra na sekuriti maka na enyere ha AVS ị na-agọfisi ego onye ọbụla every street ọbụla anyị nwere solar distin kamera ga-adị ya unu enwe strong room ya bụ secret unu ga na-afụ maka ebe a ya na-akọzi ụdị akụkọ a na efu na ndị a na-agbago agbago na gọvanọ Abia steeti na-ebupụte buses solar ya eletrik anyị nwere Anambra ebuteni ya na ọ na-akọsa akụkọ nke Abia na-agbago agbago na-ewepụta ọkụ efu na ọkụ adịgo na ọnwa ihe dị n'inwe ọkụ a is a small thing ọ bụrụ na ụmụ gọvanọ na Anambra ka na-ekwu okwu ọkụ mmerakwa ebe onye a si je kpọta ndị a je mkpọta ndị China kota ha na ka ihe esi na-eke chiarin fọmụla etu a ebusa mita efu na yara eme ka ego karịa ihe a na-ezuzugharị na anya nọrọ na-ebi ekeyik life ya ka o ji adịrị anyị difficult ekeyik life onye be anyị ga-elodu moto mgbe ebe a na-elodu moto a na-emetọ mkpọtụ na-eti mkpu eburula spika ti ọnara na-enwe ọcha ka ihe na-eme mkpọtụ dee signpost zuo ike onye bịa ọgụrụ mara na nke na-eje Ekwulọbịa nke na-eje Ụmụahịa nke na-eje Imo steeti ka ị na-emere mkpọtụ onwe na-ama ebe paakị dị ọ na-anya ọmụrụ ebe nke a na-eje na etu anya na South Africa ebe nọ bụ na taxi rank ịbata na taxi rank akpọdochara ihe a na-arụ aja fụsịa na lane a bụ na egbe ọ na-eje nke a na-eje ebe a nke a na-eje ebe a otu a ka ha si nọsịa nke a na-ele odu na-apụ nke a gbadata ndị nọ n'elu a na-eshifte na-abịa ndị nọ n'enu o yeruchakwa ya dịka 7-story building ha were nwaanyị na-agbatusi small onye bi olodo nke ọpụ otu a ka si ihe niile adị ọganaize ya na-anụ ọkwụna na-enwe oche anyị na-eme nke agha ụdị nọnsensị adịrọ ụdị ha adịrọ ire njie ya ọfụma mana nke a ga-etigide mkpu ebe a na-eme ka a na-esekwa anwụrụ n'ile ebe ahụ moto ọ ga chift onye ekwu okwu ka mmadụ onye ekwucha ofu wee bido ọzọ a na-achịkọ ha ncha dị senta ọ nọkwara na hit a na-eme onwekwa ha nkacha ifu oji ha nke hit a na-agbụ ya ọnụ na-aba n'aka ya na bọsọ na-agbada chift ọnụ na chụndụ na anyị nakwa onye nke ọ ga-abịa banyị moto ka anyị na-apụ apụ ebe a ọkụ aka na moto ọchị ịgba ma mkpọtụ ọ na-emegide isi ọkụ ya gba na banyị moto ka anyị pụọ ebe a na ekwanyesi nga ego kịta ka ị bịara nakwa bịa gbada bịa balụ moto na apụbago bịa gbada ị na-eje bịa nna chift o gbatuo chekọ ihe aka ya anụ a na-akọghịrị o mechazi ihe niile a moto ejugo ihe a ga-afọ onye ọbụla bụ 4
o wee babara gị na enweghịkwa chenji nna achọkwa pụapụ ebe nkịta na gị jidekwa chenji gị n'aka agwụkwọ ụnụ enweghịkwa chenji na-asị nna onye ka ị na-aba ọsịgị na onye bụkwa onye nka nna agbagwara nna gị jidekwa chenji gị ebe ndị ala na moto nwanne gbapịa ọsọ ka anyị gbapịa ọsọ ka anyị ihe a ka ya na-anụ moto achọ imuvu ọ ya aba moto ahụ moto ahụ muvuzi ya wee chụrụ ya ọsọ ọgba mati ọkpa dodi aka with slippers or borders to brothers however mgbe akọ ya si gbara nna chief to ọlọbụ ka ebe ka ọ na-aba n'elu njin wee waa gha ọkpịa na-esugodugu na amụ ọ gbasa ọ bụrụ na nwaanyị ma ebe o wesighị na balance zie sonye onwe ya ebe ahụ njin a na-achị ya ọkụ n'ike ama ihe bụ na-ele otu ka edebere ya one seat mba ụwa afụfụ ka ọ bịa black man South Africa anyị nọ na-enjoy bụ na ndị ọcha doziri obodo a dozie ya to the core ihe eji agbara anyị tegzi ebe a ya anyị na-eyuzu bụ quantum nya Toyota Hiace nke a na-esi nke a God is good ha na-eyuzu nke nnukwu ni mọzụlụ ọ bụkwa nke obere nke mọzụlụ a na-ebu ibu ihe ọ na-ebu uwe ịtọ ezigbo space ya dị ya so azụ bụ ihe a na-adị nọ iru a bụ ofu onye ka ya na driver na-anọ and driver enwe ya gbasara ya na ịnakọ ego ọ nke nwa nọ n'ihu ịnakọ ego go onye ga-achọtụ ị ga-achọtụ ọwa rand driver a ga-esi ọsị ruo mkpọ o ga-esi mkpọ atọ ọnụkwa burukwa unu ncha niile nnachigatara ihe abụọ pụta na-eti mkpu ebe dị na bus stop ọ bụ ya ọ nke nwaanyị ekwu na-apụ short right ada emekwa mkpọtụ nọ ikwu ha na short right ma short left ọ bụ na street ya dị n'iru bara na by the right esi ya short right olu ebe ọgba breki ije kpọpe ọnụ ụzọ rito ekpochieri ọnụ ụzọ ya omuvukwe ndị ọcha doziri ya mee ha na-echeta echiche ka mmadụ ewepụ ndị ọcha ndị South Africa abụ enwe ya ka ha mma ihe obodo ha ji wee maa mma n'Afrịka niile bụ nọ ndị ọcha bi ebe ahụ n'ezie ebe ha nwa bụ black people rụrụ emesi jee na nso ebe a na-akpọ Alexandra ka jee Soweto nke black man rụrụ ka ọ dị township since hapụrụ ndị ọcha gbapụrụ na Jowi'S etiela aka ndị ọcha apụbana a na-ewezi ọkụ a na-enwe load shedding mgbe ndị ọcha nọ na South Africa nwe ihe bụ na na-ewe ọkụ gịnị bụ na na-ewe n'ọkụ ka esi wee ọkụ iwe ọkụ ndị mmadụ anwụsịsị ya na iwe ọkụ ihe niile emebie ada ewe ọkụ maka ihe niile bụ ọkụ ma black man ama ihe bụ management ịmụta ihe efere black man ahụ ihe ochie ahụ ka aka ji aka ya ka eji weta Taxify Uber ha na-agba ndị na-anya ya egbe na-agba ha egbe chene eji ịgbata ya na egbe wee mee finally you cannot fight reality. The reality bụ na enwe era nwee time ihe ọbụla nwee time nke bịa ọ gaa allow it to go hapụ ya ka ọ gaa ọpụgo bụ na ọpụgo ị ka na-agba na-eji ya na-eme ka ọ dị na chọọchị a na-emezi na ịwọchi ifu na before na nwaanyị ekeghị ịchafụ na ọ ya abata n'ụlọ ụka at a point ifu na ụmụ nwaanyị na ihe a na-ekpuzi bụ wig ana nwa ka efu nwaanyị je ure 1.5 million naira grow hair esi akechie ya ekechie maka gịnị ka eji ekechie oke change go from ihe ọ bụ before ụka bụzi ebe a na-abịa emere show ebe nwaanyị ga-achọta di ebe nwoke ga-achọta nwaanyị ịchọ ha n'ịnụ ọjọọ dịka playground club ụmụ ihe dị iche akụba egwu efu ụdị egwu a na-akụ o nwere ihe dị godly about egwu a na-akụrụ n'ụka
ị na-enekwuta gị eji microphone onwe ka o si gbagharịa nene ọfụma na onye na-atị ya nọ nso ọ na-atara anyị ịgba impression. Kwaya masta na ala ndị ọ na-akụziri ukwe ọ ka ha si alakọsị ebe a bụ ebe a na-abịa achụrụ nwaanyị. Mụnwa mgbe m na-ejekwu nwaanyị ka m na-achọje di ya enweghị ihe gbasara mụ na Jizọs maka mma na Jizọs a na Jizọs idehi ya inode idehi ya inode idehi ya ndị nke na-asị gị ide ka ahụ kwugheri inode di ya achọje Jizọs ya ka ọ gaa anyị ji wee jebe mountain. Ejezina mountain na ya enwe mountain be anyị ya o nwere mgbe o ji bụrụ na mountain ka a na-aza ekpere. Na Jizọs jere na mountain bụ mountain juru everywhere there. Ịghọtago onye chọọ ka a nọrọ onwe ya ọ gbagoro n'ugwu jee one side jee nọrọ onwe ya ọ ka ha si anụ ya ọ ka be ha dị ya ka iji eji si ebe a bụ anyị plen jebe Israel na ijere ekpere na mountain ọ na-enwe a sense ofu mkpụrụ sense you no get. Odu nwanne m mekwara jekwa nnọọ ofu ebe nwakpọrọ mountain pastọ jere na mountain blue camera onye ka ị na-aghọrị ebee ka anyị nwere mountain na be anyị ebee ka anyị nwere mountain be anyị anaghị eme na ejere mountain. Ọ bụ na iruo na Coal Camp na Enugu iruo na Coal Camp ị na-anya o nwere nnukwu ugwu dị ebe a ma ndị ụka na-agbago ebe a jee na-eme ekpere ebe a dị be anyị na nzuzu maka ị na-egotara mountain na Bible na Jizọs jere na mountain i wee bilivu nọ na mountain ka ị ga-eje pawa wee bagha. Those people gbahasi Paul and Silas they pray they sang the Holy Ghost conduct. Mgbe ha na-ekpe ekpere na-eme ya ha nọ n'ụlọ mkpọrọ mkpegide ekpere megide ya pụta the thing akụghasị ha chain ọ na mountain ka ya mere. When the apostles nọ na-ekpe ekpere the Holy Spirit adakwasa ọ na mountain. Ndị niile na Jizọs hilu ọ na mountain ka ọ nọ hilu ha. O gosi agha na power dị everywhere. Ndị nzuzu a na-eje mountain enu ka esi wee na-akwado ya na ya eje mountain ọ dị ka ndị na-eje excursion na onye ajere na mountain onye ajere na mountain gịnị bụ mountain a ịya anụ hill ihe niile ejekwara ya mountain a bụkwa ihe translation emere mgbe a ụfọdụ ebe ahụ abụọdụ mountain ụfọdụ ihe abụsịkwa ugwu nkịtị normal hill even anti-hill self akwa mountain which stupid mountain ka esi enwe mountain Mount Negeb Mount Horeb Mount Sinai Mount nke a asụghericha ya asụgherie ya ọga ebe ọbụla ị nọ mmụọ Chineke na ebe ahụ mmụọ Chineke na-arụ ọrụ ọ bụrụ mgbe iji wee buo ọnụ nwee ebe ị ga-eje wee jefu iche ọ nọ everywhere. Onwere mountain nọ n'Imo steeti ya na mount gịnị ka abụ afịa ọ gaghị abụ hill ji ọnwa mountain dị ihe niile abụ ugwu afịa na-eme mountain. Mmụọ Chineke nọ everywhere. Ọ nọ everywhere. I tell you o nwere ebe ọ na iche gịnị na-eme na mountain ahụ nye oke ihe o ji ya abụ na ije mountain ka ọ ga ọ sịgo na anọ na mountain a ka ihe a na-arụziri ụlọ ụka ekwesịrị ijezi na-arụzi ụlọ ụka na mountain ebe ọ bụ na ebe ahụ ka ọ na-adị effective eburu ụlọ ụka jee rụọ ya ebe ahụ na ọ na-amaghị kama ụnụ ya arụbazi ụlọ ụka ụnụ afọ ọmụọ mountain nke ụnụ ọ na-ekpo aja ekpogide aja ure concrete mix ye ya ụnụ arụta mountain. Yes alakụ
Rema dị n'Ụmụnya ọkwa na n'ugwu ka ejiri rụọ ya kpọọ ya Rema Mountain Cathedral. Ngịnị na na-eme ebe a n'Ụmụnya na Anambra steeti. Rema onye nwe that church nwanne ya nwoke nwe Grace of God Nwachukwu, nwanne ya nwoke nke ọzọ nwee ka afa chọọchị ya na Lagos ka emepe nka nke emepe nka nke emepe nka. Ha na-ata enwe ike itim together nọrọ n'ofu ụlọ ụka agwa na ya biznes ka ndị a na-eme na-agbagharị agbagharị. Jizọs nọrọ today ọ ya na-eje ụka, ọ ga-akọ gị ọnụ gwa gị na gị nwa na-eje ụka na-ebu ehipokrit. Ara m nwa n'ebe a bụ Jizọs na-agwa gị ya n'igbe ehipo ịmama bụ Jizọs maka m na-eji oji onye ọbụla na-eje ụka enwe asensị enweghị iji ime ebe a nkwugheri ka a na-ekwugheri ebe a ịkọgheri chichiri ego iji chee ha. They cannot use that money. Otu a nọ na ọkwa ịma distin ụmụazị ji agụ akwụkwọ ya na-eme ịchọ idecha ịkpa ịpịa ya aka klinu a na-eri ego ọnụ. Ha loduo onye anụ loduo ya n'ofu kọntena bọdi bata na kọmuniti ahụ nọ kee ya ụmụazị niile n'ebe a ka a sị na every year na chọọchị a na-eke ihe a na-enwe anyị kọmuniti ị ga-eji ịma na-enweta nothing less than 20 churches. Otu Ọkịja be anyị nọ Ngobra ahụ chọọchị nọ n'Ọkịja egbu ọsọ. Anglican nọ n'Ọkịja hiri nne, Katọlik nọ na ya hiri nne, Methodist, Baptist, Grace of God, Mount Fire, ndị fire nọ n'ime ya, Deeper Life, ihe a niile. Ọ bụrụ na ọmụ bụ igwe obodo anyị ị ga-emechi ụlọ ụka. Ọ bụrụ na ihe emechi ya i were ofu projekti ị ga na-emere ndị obodo anyị. Ọ bụrụ na ụmụazị 50 akpọ ya unu enye ha scholarship. That's the only way ị ga-eji ya nọ na my community. Ị ga-abụ isi obodo isi ma agba ebe isi bịa mepee chọọchị ebe a ị na-ebukere ego dị na my community jee na-arụ ụlọ elu na-arụ họteelụ be nna gị. Ọ dịghị possible. Ka ehi debere ebe ị na-akwụ tax. Kedu uru ịbra iya ị nọ ebe ndị ọcha bụ na ịkaba ụka kacha onyinye niile ị nyetara ị na-eyi Disemba agụkọ ego niile a nye gị ya bak tọpụkwuolu gị esi hụ thank you. Kego bụ nwere I had afụ ya na our communities. O nwere any help ị na-render? Nothing. Nke Ebuka Obi na-arụ na nga ọkpaala ka anyị na-enene ya ọrụ marụcha ka anyị mara ma tenant ka anyị etinye ebe a ka anyị mara ego ole ndị mmadụ ga na-akwụ a na-arụ ya free. Ego ahụ na-eji arụ ya kwa ndị mmadụ donetiri ya. Mgbe arụcha ihe a ka ị ya aghọta ihe a na-eme ebe ahụ ka a na-arụ. Mana ndị ahụ na-ewetazi ego ahụ kedu ihe fialụfa nwa arụ isi kafa bịa na be anyị awalụ projekti n'isi onwe fa ọ bụ na nursing school a ebute ebe dị aṅa kwuo na every year na a na-enye 1000 students admission as long as ị mere ihe dị ona na haya they will cater for your this thing so that na a ga-enwe kind of competition na be from even self ya kwuo si na nwa ọbụla skọọlụ ife dị ona na WAEC na ịskọọ nwe ife dị ona na WAEC na ị ga-abata nwe ebe agụ akwụkwọ free na fa ga-sponsor everything. Efu na a ga-esi ona nwee smart n'imego ihe a ga na-eproduce because ị ga-alụ onwe gị ụka gụọ akwụkwọ gị ọfụma icheta na a ga-relieve your parents of expenses and all that. Ihe ọmụ ị ga-emere onwe ogu you study hard. Ime echeta iche ije gba akwụna, ime echeta iche ije na-eme nkwụgharị. Ọ bụrụ ihe ndị ahụ n'obodo oyibo ahụ na ọ ya abụ ọrụ Chukwu. Ọ bụ iburu ego jee ka ịgba impression ya na-enweta 2 million ya ga-enweta 5 million ya ka ebute moto moto ahụ iburu jee bunye Ebuka Obi adị m emekwala anya ọkụ mana ana m achọ ije for example moto ahụ wọtụrụ 100 million naira ibunyere ya na o bu moto ahụ eje ebe
gwakere m ebe Ebuka na-eje. Ebuka o nwere branch ebe ọzọ? Lagos ọ bụ ebe a na-anya moto? Go slow dị na Lagos ọ ya ekweghị mara ihe ị na-eme. Moto ahụ ibuyiri ya, ibunyere ya afọ gịnị? I chefuru n'isi na ala Igbo ebe a na-ata afụfụ. Eletrik o nwere womanụ igwe na Asaba ebe a, ọ dịka obi ndị ọgwachi. O nwere a particular place the man bubutere bọs, eletrik bọs, tii ọ na-esi Ọkpana m gbagide pụọ ọgba ogologo ruo Abraka, olodukwe ọ bịakwa ebe a free ka abịa gbaa ya free na-etesron ya free, ịnọkọtakwa ọgbafee. Unu ga-edonate nwu ya to ease, even tinye ya na some schools ka ụmụazị were ya na-eje school. Mgbe Peter Obi bịara na Anambra buru buses bunyesicha school niile, ọ hepụrụ ụmụ akwụkwọ. Unu ga-emenwu ya, ọ ya bụ ọrụ Chukwu unu ga-alụ. Che na eburu ego je nye ya, iwe ego ya moto nke ebute ebu ya ka ọ bụrụ na gịnị ka o ji moto eme? Kedu ihe o ji? Ọ bụ onwe ego igo moto? Efuru ya n'anya, efuru ya n'anya ya ka iji bu ya moto a na-ele many millions. Community isi na ya pụta, ụmụazị n'one nwere future ndị ga-ete nke over echi. Mmadụ one ka i nyere such support? Mmadụ one ka ị kpọpụrụ obodo oyibo? One ka ị help? Iwu bụ na mmadụ ya savụ obi fi help onye. One ka ị helpụrụ na ya bụ ọlụ Chukwu. Ị rụọ n'ụlọ ọgwụ tinye na be nna gị. Eze ego of ihe ala mere ya. Eze ego of ihe ala Udu Bunch o jee na that hospital Our Ladies ihe ala renovate nya 1,000 naira that time. Ndị nwaanyị ọbụla n'ụzọ akwa be ha bịa mụọ nwa free, mụọ nwa naba no pay shishi for many years. O mere before ọ nwụọ. Ọ bụ ime ya nwụọ, ị na-eje eburu moto eye service. Ọ ihe juru n'ụlọ ụka hypocrite ka e wee fụ agụụ ara agụsị ndị mmadụ na be unu. Ịkpa ije n'ụlọ ka ije nye sọm asetụkwa ụmụ bọyị savụrụ ha savụ amapụta ebe a ka ha sị na ji ego enyere ya 5 million. Onye sịrị ego one ka ọ na-enye anyị? Ha sị na m na-enye 2 million. Onye nke a ebe dịghị appreciate na iwetara 2 million ewere microphone nye onye nke Zion na-eme 2 million were nye onye nke kwueri. Abụ nwaanyị na-eyi ntị na ofu ntị ka m ga-eyi na ofu ntị. So ya na-eje eme n'ụlọ ụka bụ eye service. Nweghị onye ji obi ya abịa ebe ahụ. Ana mma bụ the last monkey ga-eje ụka. Mgbe m jere ya bụ mgbe m amaghị ihe. Enwere m better things to think of na ije ebe ahụ. Ọsọ onwe ezigbo akụkọ a na-akọ. Eburu Baịbụl ahụ gụrụ ihe dị n'ime ya, ị na-ajụ Holy Spirit kwuru okwu a ka mmadụ asị gị na mmadụ not inspired by Holy Spirit. Holy Spirit dị confused. Okwuo nke a na akwụkwọ nke ọjọọ na akwụkwọ nke okwuo confuse onye ọbụla na ihe ọjọọ ga na-eme akpọba Setan. Mmadụ na-ajụ kedu ihe bụ dị mmehie Setan mere God ji na-forgive ya. God, the same God abịa sị gị ekwekwana ka anyanwụ daa ma ga-agbaghalụ onye mejọrọ gị. Ewe jụọ how many times ka mmadụ ga-emejọ gị esi na agbaghalụ sị gị na 70 times 70 in a day. Setan o mere one against God o ji na-achọ ịgbaghalị. Ọ ya nche aka ya bụ ị na-echa efu na ebe anyị na-eje na onwe isi. Ọ sị gị gbaghara onye mejọrọ gị ma ya nwazi na onwe ya couldn't lead by example. Onye asị gị gbaghara onye mejọrọ gị nwere mind jeje rụọ hellfire ebe o eti maka ihe niile mmehie ọ ma na ọ bụ nga kpachara anya wee mee. Nọọ Setan ahụ na-egbu nwụrọ gbuzie dị Setan ka ụmụ gị zuo ike. Mba,
ogbungwukwa ya mana ọ na-emeghị expect ka ị defeat God ya God ndị isi nkụ ka makachi ya God of anwụrụ God a na-agbapụrụ mmiri makachi Jehova awa ọkụ okwu na-esere ya na nwaanyị ya Setan o setụgbu okwu anyị ọ bịara ebe ịchụpụ ya bịaba ebe ọlụ ọfụrụ gị mana o jeje rụọ ọrụ gị hellfire ebe bụ na anọsị na ọma your beginning ọma your end from beginning ọ bụ onye makwa na ihe eje ọkụ mmụọ ka ya na-abọdaziri gị ma ọ bụ mọta ka ọ bụ ịmọtalụ ya mana ọkwa sin dị na ya sin bụ sin ọkwa ọ maghị na mbido mara ka ya esi ejerebe ka ya na-anyachaziri gị ọkụ ka ya na-eziziri gị ozi ọma ebe ọ ma na ya ejekwa ọkụ mmụọ lasị lasị ka ya na-enyeziri gị nsogbu na si hapụzie gị na ka ịkụkpọrịba ka isi chọọ at least ije ọkụ mmụọ ịma na o nweghị regretri na irigo eluigwe ego n'ụwa a na-acha gị ọkụ get repent give your life ọ bụrụ na ọma na ị ga-eje eluigwe ọkụ pụrụ finally you go still go there n'ọka hapụ ya na ọma ka ya esi ya eje ya na iri na na-eje ebe a na ọnwa nke nwere isi ọga ihe ịbụ bụ robọt ndị rụrụ gị arụgogo debe gị ebe a ha nwa amadụ na ebe a ha arụgogo rụchaa gị jiri mkpa ụmụ ya ejisi gị eme their purpose ha finish gị you are just here ịnọkwa ka ị ga-anọ one day nwụọ ka ị ga-anọ one day nwụọ arụrụ gị arụ ịbụ bụ robọt yue robọt nweghị ọzọ ịbụ enwe uru ịbụ ọgụwa ya bụrụ onwe gị uru irie nri ele ọhụụ ịṅụọ nkwụ igba egwu ịrahụ ụra ije biznes onweghị ọzọ ịnara amagharị na-eme God this God that ịtakwara afọ sichaa nri vi na-eri nri ka ikpe ekpere wee rie nri God adebere gị ebe a nri n'one ka o providere ka ihe o providere gosiri n'ọhịa aka ya bụ ị na-eme ị na-ete o nwere nri edebere gị ata afụfụ karịa nwụọ to God ụfọdụ tagidere ka e wee rie nri slọmpụ ọnwụwa n'ụzọ every day of your life stress achaghị ọkụ ebe achaghị ọkụ ebe a ka ị wee survive esi na o nwere ihe kere gị na worship oke mie robot jọ na worship so nwoke a kịta ka ji wee mere topic anyị ọ bụrụgo lesson nyere gị you have to always protect yourself gị nwa ka ọ dịle guide your life onye si were ndụ gị nye Jizọs ọ na-aghọrị gị aghọrị jide ndụ gị aka nwa na-eji anya dị careful ị na-aga asị ọkụkọ na-akpa nri anya ubi akọ na ya ebe ọbụla ị na-aga anya saa olu gị ji sekuriti were sekuriti na-aga na be anyị nwee ka ọ dị gotago ya tụrụ inu si na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche ị ga na-eche ndụ gị nche nwoke a na-eburu mechaa nke asị na ọpụtago o nwere ndị eburu like that they no come out eburu God is good eburu akwefere company etiena ị ka na moto God is good nọ ka ị na-afụ n'ụzọ GIG yes ọ dị mana ọ bụ etu ọ dịza nwa ya take over something like that mana mgbe God is good dị ndụ iPhone aka o ji eme the business atọlịa even though na ndị tọlịa abụkwa relatives ya ka aka ha dị na ya kpata ha ji gbuo ya o nwere ndị si ona je they no come back onye nke eje pụta ọ bụ na o ji security ya such a thing will not happen so gamble with his life ebe ọ na-ebelieve Jesus ị na-agbago mountain kedu mgbe niile ị na-ejere mountain gịnị na-emerọ na ndụ ọ bụ ego ka ị na-akpatara efu a ndị kpatara ego ụmụ ha na n'iyi ekpata ego mụta nwa gị Jowi'S ọ na-eme ka mmadụ na-akpa agwa ka mmadụ ọ dị emedu ka onye nna ya ji ego o nwere onye ga-abụ ọ bụrụ ka nna ya ji ego a
oneko vụna na-afụ ya every day this that ma ya nwa just nọrọ na loki gịnị ọzọ ka iji ikpe ka ihe ị na-ekpe n'ekpere ka Chukwu nye gị nwa ka ọ ka Chukwu nye gị ego ka ọ ga onye gị amamihe kedu ihe ị na-eje ayọ ọ religion gburu ha ya ọ bụ na ị megidere tinye ya Jizọs ma ọ Chukwu inweta ego ha ịchọzi ị na-eri ha ha achịghị ịma ịchọ igbu ha egbugbuo ha achịghị ịma senseless people. Ebe a ka m na-eweta n'isi njedebe n'abalị a. Daalụ na ụmụnna ha. Thank you Chinedu Vicky Moore Oliver Japan amakwa ma ọ bụ Oliver nke mma. Daalụ for giving me. Thank you for that gift, my sister. Lady July. Oh, Lady July, eh? Yes, thank you, eh? Thank you for that heart. Thank you. Cecily Henry. Henry, how far? Daalụ. So onye na-ejekwa nya na-eje iwere ndụ gị nye Jizọs eje na-eje chekwaba ndụ gị na-ene dị anyị. Ọmaka ma elu unu onye afọ taa si fie echi ụtụtụ ga-eji arụ ike wee walụ ụlọ ọjị anyasị anyị ga-alahụ lahụkwana ya lụọ ezigbo nlọ ka ihe ọma kpọ na ya ihu na otu echi ihe ọjọọ afụkwa na anyị ekekele ụwa anyị fọnwa na-afụ n'ife na-afụ na nzuzo fa bụ anya iji afụ ụzọ na be mmụọ anyị nwa bụ anya fa ji afụ ụzọ na be mmadụ onwe ife ga-eme anyị ọpụ anyị na mbata anyị ga-abụ ife a goziri agozi Chineke ya gozi anyị gozibiga anyị oke iko anyị ga-abụ iwebiga ihe oke ihe ọbụla aka anyị chọtara anyị na-eme anyị ji eli nri ngozi ga-adị ya ụkwụ ọma akpọ anyị ụkwụ ga na-akpọ anyị bụ ụkwụ ọma ọma bụ ụkwụ ọjọọ apọịntmentị a ga na-enye anyị bụ apọịntmentị gbagote kọntraktị ga na-abịa Chineke ya na-agozi anyị na-echebe anyị n'ụzọ anyị dị iche iche anyanwụ anyị achagbu anyị n'ehihie ọnwa ga-etigbu anyị n'anyasị ana anyị zodo ọkpa anyị achagbu anyị n'ọkụ nke o ji ajụgbu anyị n'oyi ihe akụ akụ ihe enwe enwe okporo ụzọ ga na-erubere anyị isi mgbe anyị na-apụ mana mgbe anyị na-abata ego anyị kpatara akpata ama efunarị anyị ama eje na be mmụọ gote ọkụ pụta na be mmadụ ọnyụnarị anyị Chineke ya na-akwala anyị ụzọ onye ya na chi ya yiri ifele ejekere ime ya onye kpọba ya lee onye chobe ya lee ebe ike ọnụ ma ya rie onwe ya obubazi imi ya mado na arụ ihe ọma ka anyị si ka o meela anyị ọ galụ mba chube mmiri chụrụ ogbu ugororo m anyị ga-agba ka nkwọ ya ma agba ka ngwọ na-agba yoyoyo na ndị na-echela anyị ihe ọjọọ ihe ọ ga-abụ nyere ha bụ etu ahụ ihe a na-akpọ izu ganaghị nkwụ izu niile bụ izu ọjọọ ha zuru n'isi anyị ọ ya aganaghị ya dịka izu si wee ganaghị nkwụ ha kpaba nkata kpacha nkata anyị ekpugido ha ọ fụrụ anyị wee na-egwu ọbụ ọ ya danye n'ọbụ ahụ ọmụmụ egbu ngwu ma ya nyụrahị ya na nkọ aka anyị si ebe ike ọnụ ma ya rie onwe amụsụ mmụọ nke mmadụ afụkwana anyị afọ ezinụlọ anyị amafụ ụmụ anyị amafụ biznes anyị zube izuzu anyị zube zucha etu ahụ anyị sizu ya ka o esi ya agha ajọ mmadụ anyị aghasala anyị ya ajọ ọya akpọkwara anyị iru ndị du ntụfu du nchọọ ndị ya gbaba n'ime ọhịa gbuo okpo mgbapụta n'ụzọ jụọ onye na-egbu ndị afọ ọcha achaghara afọ oju ejighalụ na anyị afụnata anyị anya n'ara anụmanụ niile na-aga n'uto ya n'ọwa ya ọcha ihe ya kpuru na akwụ ya oji ihe ya kpuru na akwụ ya nkwụ na nkwụ ụkọ gị igwe ha dada ka akị n'anya na ntị ara ọchọ anyị mma ga-afụ mma onye chọrọ anyị ihe ọjọọ ka ọ ga-afụ ọ bụrụ egbu m ya gbuo onwe ya ọ bụrụ ajọ ọgwụ ebela ụkpa abịa kafara bụ ndị na-akọzi anyị gọzie ha kọchabakwa ha bụ ndị na-akọcha anyị ebe ọbụla ha na-ekwujọ anyị aka ọjọọ ọbụla na-atụ anyị mkpọnwụ ka ọ ga-akpọnwụ
ụkwụ ọbụla na-ejere anyị ije ọjọọ ọ ga-ada ngwụrọ. Ọfụ anyị gọrọ n'ụtụtụ n'abalị a bụrụ ụtụtụ ọ ga-emezu n'afa ndị elu na ndị ala ise dawe Igbo eze ụmụ iyo odimilitola I appreciate you guys. Ndị nyere m gift n'abalị eme m na appreciate. Thank you for the gift. Lady July ekenekwa nga ọfụma kene gị ọzọ. Onye na-enye anyị stars na Facebook ọkwa ekene ka ichi inye anyị stars anyị ga-ekene. Nye anyị super chat na YouTube super amanya na akpọ daalụ. Becky Wire ka eke ime ọkwa na-edele ozi da respond nsogbu adịrọ. Amaghị m ihe chọọ ka m meelụ gị like basically edeelu gị ozi ebe m bịa ka m gbado gị agbado, mbịakwa ka m gbado gị ịkpa, mbịakwa ka m chụọ gị achụọ ịkpa. Ọ dị ka ịghọta ama ọfụma anaka ọma na ngwa gị na ya si ahụ adịmayọkwa nwaanyị ayọ nchụọ ọgụ na mmadụ ma eju ata gị na nlọ ana onwe ihe ọ ndị na kịta alọ gị na nlọ tagwuo ogu ntagwochakwa mpụta na otu ndịkwa chap na-eme ihe na-eme ihe adịmayọ nwaanyị biko na-ayọ ebe mmara mmata nkwe gị na nlọ ihe ọgụ na nlọ bụ ndọri ego pantị dọkasịa ya tasie gị ike tagwuo gị atagwuo ntacha ụtụtụ mgbaba abatụrụ nje sụọ bọksas maka ama na mma ihe m ga-anyụ ama dị mma nnyurikọ onye la mmadụ spiritually ọlabeghị nke ihe na-eche ha nke fisikal na-eri ego nke spiritual na ọ na-eri ego onweghị ọ na-akọst nke a narị atọ na ada agbalị ya na adịghị m ndụ kwụọ mmadụ chịkọm na họtel kwụọ nnede ndị a na họtel mbụ ndị akwụ ụgwọ họtel 50,000 agbara na agba kwụọ nnede iwe gwa m mmanya ya wentị buy me drink ṅụgbuo onwe gị dị a na-ego ego mmanya kwụ ụgwọ họtel ọkwa ya ịgwakwuo na agụụ enti buy me food mgbe m meji gbarịcha ihe niile 100,000 aga aba uru na ọyịka amụda n'abalị ndị na-alụ ọmụ nlọtago na nlọ sọpsi abụrụ nọ na street mee nga ọma bụrụ otie na dọkasịcha agụ pantị larie ego ebe a nlacha mpụta na otu nwa dịgodo oke ị na-ekwu ana m alago dị gị ikwu enukwu a na-alago nya ana m ala gị ya ebee ka ị nọ ya na nnọ nke mabụ original life anyị nke mabụ original nke dị sure na original akwa ikwuchekwa ihe niile aghara akwụkwọ ụla na-akụkwa the other side nke mabụ original ịmanọ nke nkara bụrụ original life side a atọkwa gwogwo ebia ebe amara asị ga-efu nri na nlọ nga eri na a na-ekwugheri ọ ga-efukwa nri ebe a rijuo afọ nke ka njọ bụ na sisi a Tinubu na-achị alọtabeda m ndị na-alụ nna m irie ebe onye wezigara eburu ndị na-alụ ihe na afụfụ dịkwụzi na be mmụọ asị na ọ ga-efu ndị na-alụ nga erikwana ọ ga-efu ndị rie efu chikin taa ịtabazie dị chikin itete ma ọ bụ na pilo gị kafrọ inwe ike na-ata pilo chana chikin ihe na-eme n'ụwa nke chai na ihe anyị na-eme na-atọkwa n'ogote nye anyị gift ụlọ anyị biko lion anyị na-enyere ndị ọzọ asị m ọ bụ enye lion ọ ya atagbu m atagbu nyenụnụ lion mpụtara TikTok na-anụ asị na wetara lion asị m ọ bụ enye lion ọ tagbuo m
nyanụ m ya mgbe afọzie mụrụ ọya atamata. Thank you nwanne m. Daalụ. Thank you. Daalụ. Possible. Thank you for that. Ogbuefi. Ogbuefi, I greet you. I mazi Ogbuefi before. Mmesi ka mbe mal mo. Ogbuefi me market ko. Mal Ogbuefi mo ni ano. Oliver Japan. Oliver Japan. Ah, baby lover. How are you? Tibes. I got up with Ola. Our 2 hours ka anyị na-achụ na ka nje chụọ peki ka nje chụọ nwa alọvụ m nwa ka nje chụọ ya chụọ na mmebere ihe a memere echebekwa ka mụ na ya buru ya na nlọ mfu onye ọzọ. Hey, Ike Obi, William Chukwudi, I greet you. Ugochukwu Kalista ka eke ime ọmalịcha nwaanyị na-acha ka onye ọcha. I greet you. Ngwa ndị nọ na Facebook anyị ga-afụnụ tomorrow. Echi ga-aka mma. M ga-etete n'oge n'otu ka anyị gaa ọfọ otu before na ejebe ọrụ. I ga-aga ọfọ n'otu. I wake up so early. So yeah, this surprise na you wake up from online by 5:30 in the morning. I go off. Enwere m ọjị. Egotere m ọjị. Anyị ga-eji ọjị a wee kpọkuo ndị ichie n'ụtụtụ. Eji m n'ogote ọjị a. Ọ dị ka. Mana iche preserve ọjị. For some people na-amarọ hapịa na waterproof etu a. Ọ ga-anọ for some time. Ọ ya akpọ nkụ. Igote ọjị hapịa na waterproof etu ọjị. Ọ na-anọ ọdụ ọ ya akpọ nkụ. Mana ịrapịa tinye n'ihe na ọkpọnarịghị na nkụ. Oge m amara ọjị m niile na-akpọcha nkụ ebe. Ngwa ka ọ dị. Good night. Good. So now, emechara m ebe m chọrọ ka anyị n'anya load on our idea program. Echebe ka ebe Facebook nọ. Facebook ahụ ya. All right. Ngwanụ nna m. The YouTube, thank you so much for holding on for me. Thank you. I love you. God tomorrow.